ya ụmụ ibe asị m ka m dozie nwere onye si na netwọk adịrọ mma so ka m dozie ya. So ụmụ ibe ka m si ekwu, anyị nwere ihe anyị chefuru echefu. Anyị ga-ekene godo eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ikwu, kene ibe, kene ndị ọkpụ na ndị egede, kene ndị ichie. Ụmụ ibe ka m si ekwu ka nna nna anyị ha si wee mee, ana m akọwara ndị be anyị ka nna nna anyị ha si wee mee. Ihe bụ ịga ọjị. Ịga ọjị bụ negative conversion. Onye aka ya dị ọcha, onye obi ya dị ọcha. Ọfọ na ogu bụ ihe ị na-ekwu n'ọnụ maka ọsọ mmụọ na mmadụ dịkọtara ọnụ. Ihe eji wee jiri ọjị wee na-eme ya bụ na ọjị wụ symbol of njikọ mmụọ na mmadụ. Ihe jikọtara mmụọ na mmadụ ọnụ, ihe jikọtara mmụọ na mmadụ ọnụ, ọya bụ ọjị. Ọya ka eji wee kpọọ ya ọjị ojii. Ọjị ọ bụ ya jikọtara mmụọ na mmadụ ọnụ. Den ihe ahụ ị na-ekwuzi n'ọnụ gị ka a na-akpọ ogu na ọfọ. Ọya ka ị na-asị nwa mmụọ emegbu na nwa mmadụ, nwa mmadụ emegbu na nwa mmụọ. Maka ihe ahụ ị na-ekwu n'ọnụ a na-akpọ ya incantation. You control the force because na obi gị dị ọcha, otu ahụ isi ekwe ka o si eme. Den ịgbakọtazie datin ahụ ị na-ekwu n'ọnụ na ọjị iji n'aka, ọ bụrụzi control the element of. Ọya ka m na-asị na ọ bụrụ ijide ọjị n'aka, ọ bụrụ iji nzu, ọ bụrụ iji ọjị, ọ bụ ya bụ the problem. Nọọyị ma ihe ị na-eme. Mana a na-akọwara ndị ebe a na-akọwara spirituality dị very very far away na ihe nna nna anyị ha mere. Spirituality bụ religion, nothing more nothing else. Ị na-ahụ pastọ maa ka otu ndị mmadụ dasịa, pastọ maa ka otu ndị mmadụ dasịa, ya sị na Jizọs na-aga n'elu mmiri. Ọ ya wụ spirituality. Ọ bụla datin wụ spirituality, ọ bụrụ omenanị, ọ bụrụ ọdịnanị. Mana ị na-akọwara ndị be anyị, I don't know why o ji wee fịa ndị isi ojii ahụ to understand simple thing. Ihe ga-abara gị uru. Ọ bụrụ na ị mara the code of ọjị, you become somebody. Ị mara the code of eke, orie, afọ, nkwọ, you become somebody. Ihe ọ bụla ị chọrọ ime n'ụwa ị ga-eme nwunye. Ị mara ihe mmụọ pụtara, you become somebody. So aka ọrụ ndị ọdịnala ka akọwarụ na ihe a pụtara ka ọ baara gị nwa uru. Ọ bụrụ anyị nwa, maka anyị nwa ya, anyị nwa na-achọ ka for you because you have been brainwashed. Nwa bekee were sayensị nna gị nye gị spirituality. Nna gị discover everything, every metal in this world, gold, diamond, we are discovered by our ancestors. Ọ bụ nna gị discover this thing. Ha mara ihe na-akpọ spirituality before they discover it. Nna gị amara ihe spirituality before they discover this. Onye Igbo 98% of ndị Igbo 98% of ndị Igbo nwere spiritual problem. Go and ask. Jee jụọ ese. Go and ask anybody. Onye ọbụla Igbo ịma o nwere spiritual problem. Why? Ọ bụ ihe ọfọn. Is this a fun? Ụna na-agba m destiny ihe ọfọn. Every Igbo man ọbụla ịkpara aka n'ọnụ sị gị ọgbanje na-achụ ya, ọgbaama na-achụ ya, agwụ na-akpa ya, ndị village na-achụ ya, ikwu a na-achụ, ibe a na-achụ ya. What a mess! Ihe ọ bụ ndụ ụdị ndụ akụ chọrọ ibi. Ihe a ka ị chọrọ idebere nwa gị, ihe a bụ ihe ị chọrọ ịhapụrụ ụmụ gị. Every onye Igbo ọbụla spirit na-achụ ya ọsọ. Every Igbo man spirit na-achụ ya ọsọ. Why? Ọ sị na spirit bụ mmụọ. Akọwago m this thing, maybe nọ ka m kọrọ ya before, ka m kwuo ya again. Spirit bụ mmanya, ọ bụghị mmụọ. Alcohol ka ọ bụ, nwere ihe ọ bụ. It's nothing. You can get spirit from anything of it. If you distill something, you get alcohol out of it. Ogogoro. So eji uzuru ya, then use it because of ihe mmanya na-eme gị ma ị ṅụọ ya. Then ihe na-akpọ gị bụ ibe food, they are laughing at you. They are laughing at you. Ọ bụ spirituality will they are laughing at you. Then give you the language. It's abnormal desire. Somebody with abnormal desire. That is, you are drunkard. You are drunk. It is drunk ọ ihe na-akpọ gị. You are drunkard. They are laughing at you. Or say spirit of Igbo language. Ndị ụka, gịnị ka ndị ụka na gịnị religion? Gịnị wụ religion? Without spirit there will be no religion. They created spirit to make religion. Ọ bụrụ na enwere spirit agaghị enwe religion. So but onye ojii ọbụla must like to associate with Western nonsense language. English wụ fraud.
o wee leta magic use ha n'oyibo wee na-define anything ọbụla ị nweghị ike iru nwe. That's why see Africa no one do anything, no one do anything. Onwe onye na-emepụta ihe and you are ana m agwa gị reason why you don't do anything, you don't even hear, ị na-akọgịrị. Ana m agwa ndị be anyị na the reason why you are not nwe ihe na-arụpụta, you don't produce anything. This is the reason, because you don't know the code word, you don't know anything about the coded word, you don't know about universe, you don't know anything. Na-agwa gị sị gị nna nna gị know this thing, your ancestors know them, this is the meaning, look at the meaning here, look at the meaning, go here, you will find the meaning, you will decode everything. Ndị nkịta na-akọgịrị. Go to Igbo land today. The worst place in Nigeria is Igbo land. After your spirituality, after your religion, you cannot do anything. Ofe ị na-eri nna nna gị nyere gị, your ancestors gave you soup, your ancestors gave you akpụ, ụtara, garị, nkwụ, ngwọ. Kedu ihe imepụtagoro since your spirituality and your religion? What have you done? What have you done with your spirituality and religion? Nothing. Not even electricity you can have, you cannot have. Ordinary electricity you cannot have. Ordinary road you cannot build. Your spirit. Every Igbo man ịkpa ha anya ka ọ sị spirituality na-enye nsogbu. Spirit agarụrụ ya agwụ, agarụ ịrụ agwụ, ịrụsị agwụ gị na-emezie. After ka ịrụsịrị agwụ, and what happened? Ihere anaghị eme gị. Ị ga-ejegoro Don Baby from somebody factory. Don Baby somebody produce with their brain, you buy. Ị ga-ejegoro mmanya ọkụ, hot drink somebody produce. Ị ga-ejegoro hot drink somebody produce. Ijiri achụ aja. Ijegoro ewu na nke onye na-azụ ewu. Igoro ọkụkọ na nke onye na-azụ ọkụkọ. Ijenye ndị mmụọ. Nna nwanne, ihe ọ bụ idol worship. What is idol worship? Gịnị bụ idol worship? Ibute chigidebe na ya na-enye nni. Is that not idol worship? Deuteronomy, ị na-agụ Bible, Deuteronomy 28. I cannot image, I cannot worship this. Nke ahụ bụ gịnị? Bute ihe debe na ya dị na worship ye, na-enye ya nni, ị na-enye ya nni. I butere chi gị na-enye ya nni. Is that not idol worship? Nna nwanne, unu adịghị na-akọ akụkọ, unu anọghịzi na 300 years ago. We are na 24th century, in a new world. Nna nna gị biri ndụ 5,000 years ago, more intelligent than you. The world grows. Ụwa na-eto eto. Life is developing. Life is developing. Nna nna gị 5,000 years ago is more advanced than you. Ihere megbukwe gị. Nna nna gị 5,000 years ago dị more advanced than you. It's a shame. Look at everywhere in the world. South Africa ka eji ata onye ọbụla kwuru nonsense bi ebe na ikwubu pik ya n'ime anya ya pịa. Ana m agwa gị reason why you are suffering. Ị ka nwee chance wee na-amag aka nke ndị Igbo ka njọ. Nke ndị Igbo ka njọ that even their own culture they cannot develop any meaningful thing. Iju ọgụ na na-ata ọjị na-ekwugheri. Yeah. Since ị na-eme that thing, I'm challenging you. That thing you are do ihe ọbụla ị na-eme, ọ bụrụ na ị sị na ọ dị mma, nwanne prove it to us. Ihe dị mma na anya gbara akwụkwọ. Prove na ana Igbo. Once you prove it Igbo land, ihe ọma anaghị ezo ezo. Prove that thing. So ihe ama bụ ime ada. Prove it. Let's see. Ka ifu ya, let's see. Ordinary nke anyị na-eme will based on our ancestors. Science and science. Research, study. Nature. Study nature. Deepen in nature. And deepen in nature. No limit. Anyị nwere limit. Anyị ga-edip gide na nature until nature agwụ ebe nature kwụsịrị. Ọ ihe anyị na-eje. We don't believe in nonsense. Nothing spiritual here. Ihe ọ bụla anyị fụrụ anyị study. Ihe ọ bụ anything we see we study. Ọ na-efe, ọ na-aga n'abalị, ọ na-aga n'ụtụtụ, ọ na-aga n'efie. We don't fear, we study them. Ọ bụrụ na enwere nke ịma weta ihe, we don't fear. We turn evil to good. Weta ọgwụgwọ aha, we turn it to good. Ọgị na ọgwụgwọ aha eji eme ha n'Igbo, ọkụ a na-enwe ụzọ na-agba, plane na-agba. Iweta ihe, that means ijiri ye for ebe achịba atụzụpụ. If you don't bring it, you don't have it. Bring it, we use it to develop. Ọ bụrụ na ịma ha ka esi eme ya, anyị ma ka esi eme ya. Before ndị ọdịnala na-ekwu ihe anyị nwacha, ihe niile ha na-akọ, we know them. Ma na-enweghị uru ọ bara. Anyị gapụghị ya. Enweghị ihe anyị ji eme. Ihe anyị chọrọ bụ ihe bara uru, ihe ga-abara gị, mụ na gị, ana Igbo esi ike.
ndị ugwu chiri ndị ha abịa anyị gbatuo ha naanị kparịsi onye ọbụla ebe a na-ebe akwa mgbe ọbụla na-ebe akwa mgbe ọbụla na-ebe akwa ọ ga-ebi n'onu ụbọchị. Kedu ụbọchị akwa ga-ebi? Ọ dị ka akwa ọ ga-ebi ebi? Ọ dị ka akwa ọ ga-ebi ebi? Jeni chọọ ndị pastọ na-aga mmadụ eme aka ụta mmadụ eme aka ụta mmadụ kpọọnụ ha ka a bịa ka tụzie, kpọọnụ ha mmiri ka o were mmiri matụzie ndị eke. Na biko hapụ na akụkọ aha, biko akụkọ ezigbo akụkọ. Ị mara ha na dị koodu of Eke, Orie, Afọ, Nkwọ, nwanne ịrụọ moto. Ị nwere amara aja bụ glaasị ọkwa ụnụ ma ụnụ ọmara glaasị ahụ ị na-afụ na aja ka ọ bụ aja agbara gị gburugburu. Ị ma na metal niile ahụ ị na-afụ ebe ahụ na aja ọkwa ụnụ ma mana aja gbara gị gburugburu. So osisi aja onye ọkọ ka ifuru n'Europe a n'Europe na shine ị na-afụ today ọ bụ aja na osisi because you don't have information. Ị nwere information kịta ana m agwa gị the information instead of you to open your brain and listen so that tomorrow ka ije practice ye ị gara eme ya. Eke fire ọkụ nyanwa heat the wind the air then heat the wind onye ka a na-akpọ air condition. Ị na-anụ ya every day but you don't use your brain. Air condition ka ihe mere air condition ọwụ dị ọkụ condition the air ka ọ condition the air gaa n'azụ air condition anyị ga-afụ na mmiri na-agbapụta ebe ahụ. Go to the back of the air condition fụ na mmiri na-agbapụta ebe ahụ. So if you study the fire which is Eke, study the wind, ị nweta mmiri. Ọwụ na study fire, study wind, study mmiri, ị nweta anị. Nwanne and ihe ọbụla dị na anị you can bring it to zero with fire. Ịchọkwa ime odie i werekwa mmiri ma oduo ya ịrụọ na metal. You build metal bụ gịnị? Ihe ọbụla na-emere wa is metal. Engine ọbụla is metal. I build ha metal ịrụbago engine. With this engine you do anything ọbụla ị chọrọ. You see, very simple as ABCD, very very easy. Ị na-achọ spirit. Ke spirit karịrị Eke na Orie na Nkwọ? Kedu spirit karịrị Eke, Orie, Afọ, Nkwọ? Ke spirit ọhụ? There is no spirit karịrị ya. Onwe spirituality karịrị na afa nna gị nyere gị with your market days. No spirit surpass this thing, I tell you. Onweghị ihe ị ga-afụ na spirit karịrị Eke, Orie, Afọ, Nkwọ. Never, not today, not tomorrow. I can prove you anywhere, anytime. But ịma ihe bụ Eke mba, ịma ihe bụ Orie mba, ịma ihe bụ Afọ mba, ịma ihe bụ Nkwọ mba. Pastọ gị sị gị na ọ bụ afọ arụsị. Pastọ gị sị gị na Eke na Orie na Afọ na Nkwọ bụ afọ arụsị. But that is the code. Ọ bụ ebe ahụ ka the power of everything dị na Eke na Orie na Afọ na Nkwọ. Ihe ọbụla nọ n'ụwa bụ ọkụ. Ịgba ha anyị ọkụ ọgbazie ime oluo ya. Ịgba ha anyị ọkụ ọgbazie ime oluo ya. Otu ọbụla ị chọrọ engine block ime oluo. Ihe ọbụla bụ engine. Anything is engine. Everything is engine. Ị gaghị arụ computer without engine. Ị gaghị arụ motor without engine. Everything is engine. So first of all, learn how to do engine. Your father started from metal. You see, your ancestors were great because they started with metal. They know everything is zero to metal. Everything is metal. Everything of that. You cannot build computer without engine. You must build metal to mold the plastic. How do you mold the plastic? So you must start from metal. Nna nna gị started from metal, so they know how the intelligent. Nna nna gị ma ihe eburu spirituality bunye unu na akọrọ na akọgheri. Ebunye gị spirituality na spirituality empty vessel. Ya na akpọ ya bụ abnormal desire. Somebody with mental problem. Nwere nsogbu isi. Every Igbo man jụọ ya. Ọ sị gị na nna ihe a na-agwụ na onye sikwa na asị go and verify. Ọ sị gị na nna nna ya na-achụ ya. Ọ sị gị na nne nne na-achụ ya. Ọ sị gị na nne nne na-achụ ya. Ọ sị na arụsị na-achụ ya. Ọ sị gị na arụsị na-achụ ya. Ọ sị na agwụ na-eme ya. Ọ sị na agwụ na-eme ya. Ọ sị na ọgbanje na-eme ya. All of them lead to spiritual problem. You see how they destroy your brain and cause ihe a na-akpọ psychological problem. Ụmụnne na ụmụnna m, your fathers came out of a 30 months war. So malnutrition lead to so many things.
so correct ya this mistake, correct this mistake. Ọ bụrụ na correct ya nwere ebe ị na-eje. Unu niile, most of you amara asụsụ Igbo. Most of you amara asụsụ Igbo. Ị mara ihe ha mean. Ndị onye Igbo, gịnị bụ akwa? Ọsị m kedu ihe ọ pụtara n'English. Onye Igbo, gịnị bụ ube? Ọsị m kedu ihe ọ pụtara n'English. So ọ bụrụ ihe ọ pụtara n'Igbo, no ihe ọ pụtara n'English. You see? So nsogbu gị na ụka, because ọ bụrụ na ị mara the code word, all those word unu na-use n'English ọ dị n'Igbo. Olesi ma ndị material science a na-arụ ọfụ, ndị arụpụtara ọfụ na. Mana everything eji create, anything creativity is ancient. Ọ bụrụ new. Anything creativity is ancient. Ọ bụrụ new. So obviously a na-eme modernization ka a na-eme. So if you want to have the key of creation, ọdịna eke, orie, afọ, nkwọ, ịchọzikwa imezi itiezie ya oyi, the fifth element. Oyi, ụmụnne m, ihe niile dị n'ime gị. You are only somebody nwere n'ụwa nwere everything complete. Ọ bụ mmadụ. That's why you say man do the man. The knife, ọ bụ ngụnwa ji mma because ụwa rụrụ arụ. Nyawa ka ndị Igbo ji eji ji eme ihe a na-akpọ cleansing. Why? Because in the ji na-eri kịta was produced in laboratory. The ancient ji is poisonous, but o nwere too much nutrition. What do your ancestors do as people with great mind? Ha na-eme ihe a na-akpọ transmutation. Change the ji, wepụ the poison, rie ya because ihe o bu dị too much. Ọ ya ka eji wee mụọ mmadụ wee kpọọ ya oji. Amụ ha na anya abino mgbe ahụ ha na-adịba scared. Ha mụọ abino ha na-adị scared because ha bara mmadụ oji. Mma, the manuscript of life, the knife eji asụ ụzọ maka ha fụrụ na ụwa adịrọ mma. Ọ ya ka eji wee kpọọ arụ mmadụ arụ, ihe rụrụ arụ. Maka they know that this place is not good. But this ji ahụ eme transmute, ji ahụ become nutritious. Man is not good, but if you cleanse man's mind, this man become a higher self. Ọbara uru. Ebe this concept na ka iti wee create ihe na-akpọ ume, agwụ na osu, all for cleansing the mind of the people to become higher self. Oya ka eji ji because ji is poisonous. Then ọ bụrụ ji nke unu na-eri kịta. Oya ka eji ọjị to bound enu na ana, to bound inside you and outside you, to make the negative confession. I have never done this, I have never done that. Oya bụ ogu na ọfọ ka ị na-ejiri ya. Oya bụzi mmụọ ahụ ị na-agọ. You don't know how to touch these forces. It's all spirituality. You don't know how to do them. It's all spirituality. Amere magic a na-anapụ ndị mmadụ ego. It's all spirituality. Ihe a bụ nnukwu ndị chọọchị, ihe ndị chọọchị mere anyị. Chọọchị butere ihe a. Ihe a na-eme chọọchị, mana ebe ncheta ndị be anyị ụta abụghị because ana m ata ha ụta maka na ọ bụrụ na ha anaghị eme nonsense ya. Chọọchị, ọ bụrụ na ha na-ama ihe a na-ekwu na chọọchị bịa ewere azụ aka pịawa chụpụ ha ebe ahụ. Ọ bụrụ na ndị be anyị dị otu a na-ekwu ihe a na ha dị otu a na-ekwu ihe a dị otu a m dị. Chọọchị agaghị abata n'Igbo. Chọọchị agaghị abata n'Igbo, mana ha gwọrọ ebe ahụ na-ata ọjị akọgheri. Ha amaghị ihe bụ ọjị, ha amaghị ihe bụ nzu, ha amaghị ihe bụ sacrifice. They don't know. Ọfụ Abraham gbọrọ Isaac wee chụọ aja, o buru ịjụ ọsọ ma ancestors way. This is omenanị, ihe a bụ omenanị ma ancestors way. Ka ihe ọ na-eme na Bible. Even ndị Igbo claim zikwe na ọha nwa tinyere, so nna gị ji nwa ya achụ aja. So isi na nna gị ji nwa ya achụ aja, nna gị bụ Abraham, o ji nwa ya achụ aja. Ọ bụrụ ọgwụ orekwara gị, nke abụghị my ancestor. Ọ bụrụ my ancestor ji nwa ya achụ aja, ancestor ji nwa ya achụ aja. My ancestor tụfịa kwa Abrahamic religion. Ya omenanị ndị Igbo, omenanị ndị Igbo, omenanị ndị Igbo, onye ji nwa ya achụ aja. Ihere anaghị eme ụnụ. Ihere anaghị eme ụnụ. Ifuru onye debe dere n'akwụkwọ mmadụ ji nwa ya achụ aja, iwe sị na ihe iji achụ bụ anụmanụ. Kedu ihe dị iche na mmadụ na anụmanụ? Gịnị dị iche na mmadụ na anụmanụ? I want to know. Iji anụmanụ achụ mana ijighị mmadụ achụ. Onye riri amụ ebele ji ibi ụgwọ. Onye riri amụ ebele ji ibi ụgwọ. O nwere inu ndị Igbo na-atụ si na
ọtụ ikesi ọ bụrụ na ọma n'otu a ka ọbịa si abịara ọtụ na ya na agaghị ịgba obi. Ikesi na ọ bụrụ na ọma n'otu a ka ọbịa si abịara ọtụ na ya na-aba akaghị agbata obi. Ọhịa ụmụ anụmanụ na-ekwu ebe anyị nọ. Ụmụ anụmanụ na-ekwu ihe ebe anyị nọ. Ụmụ anụmanụ na-afụ ụzọ karịa gị nwa bido nnụ. Ụmụ anụmanụ enwere ihe inwe karịa anụmanụ mana enwe ihe anụmanụ nwere karịa gị. Enwere ihe inwe maka anụmanụ enwere that mind, double mind anyị nwere, good and evil. Anụmanụ ha naghị it, so anụmanụ ka gị dị conscious. So o nwere ihe anụmanụ nwere ihe nwere, mana a na-agbazi ndị be anyị destin ha anaghị aghọta. Ji pụtara nnukwu ihe na ana Igbo. Ji how come o ji wee mee oji ọ dị na ji dị n'ọjị ndị Igbo. Before ị mara asụsụ Igbo, you must be God Igbo. Igbo dị omimi, o dị omimi, and ịmata ha anya ibido creation. If you understand your ancestors language, ibido creation, because your ancestors, they are master builders. Anywhere in the world, I can prove it. Not how I build technology. None of build technology. Nwa bekee technology. Because why you chose spirituality? Because people of spirituality nature. Were that thing I need more here. Nna gị ewo nka na ụzụ ka ha na-eme ọnyanwa ọka ụzụ ọka etiti. You have to say self spirituality. Hey nwanne nwanne gị nwaanyị na-eme gị ihe ahụ. Nwanne gị nwaanyị nwanne gị nwaanyị onye nwa sị na emubeghị nwa since na emubeghị nwa. How do you know that? Gị nwa na-agwa how can you prove it? Nwanne gị nwaanyị aka ya dị ọcha, ọ gasa na ezinụlọ unu, ọ gasa na ezinụlọ unu, datin o kwuru di ya gasa na ya. Ị ka na-ajọ sị gị na ya ekpochi onunu, a ga-ekpochi onunu, nwanne a ga-ekpochi onunu, onunu onye nke ka ya ebuze ekpochi. Ọgwọ gị datin isi aka eji ekpochie nke ya, a ga-ekpochi onunu. Ọ lukat ihe mmadụ na-agwa mmadụ ibe ya, mmadụ onye Igbo na-agwa mmadụ ibe ya na a ga-ekpochiri ya onunu. Onunu gịnị ka a na-ekpochi? Onunu mere gịnị? Onye ga-ebi forever. Because anyị amaghị ha na-akpọ honor, anyị amaghị ha na-akpọ dignity, we don't know it. Onye ọbụla na-achụ ego. Kedu ihe m ga-eme ka m nwee ego? Kedu ihe m ga-eme ka m baa ụba? Kedu ihe m ga-eme ka m baa ụba? Common sense efuo. Common sense efuo ebe a na-achọ ụba. Ụba nwa na ijighị ego, ijiro ngwa ọgụ, ijiro politics, ijiro culture, ijiro nwere nke iji. No Igbo bank, enwere Islamic bank. Kedu bank ndị Igbo na-azụ ahịa? Where is your bank? Ke your banking institution? Ke ebe na-etinye ego gị? Enwere Islamic bank. Ndị Hausa nwere bank, jide politics, jide army, jide police. Kedu ihe iji? Nothing. Eme ha na ibebe UN bịa, Europe bịa mee gịnị? Ana m agwa gị na ihe something ihe ga-abara gị uru, bara ụmụ gị. Gwa gị ebe your problem dị. This is your problem here. Go and study Igbo. Bịa na ọdịnala ka a sachapụ gị mmụọ ọjọọ na-eme gị n'isi, ka a sapụ gị mmụọ ọjọọ. Ndozi ọdịnala na-ewepụ ihe a na-akpọ ajọ mmụọ. Psychological problem go away. Ihe ị nwere psychological problem, ọ bụrụ spiritual problem. Ihe ị nwere psychological problem. Basic education adịrọ ya. Ịlakịrị basic proper education. Ka m gwa unu something, I will tell you something now. Just wait. Onwe m chọrọ imepe. Anyị anaghị akọ akụkọ ebe a because anyị dị serious n'ihe anyị na-eme, maka ihe na-eme na ana Igbo adịrọ mma. Ana Igbo ebe anyị sepụta ụwa gbara ụtụ, ọ gbara ụtụ, mana a na-agwa ndị be anyị nna nwere ihe dị na ihe ọjọọ. Oke omenala Igbo, ọdịnala Igbo, ọ bụrụ na ọ dị mma bara mụ na gị, ọ bụ ihe ọjọọ? Mba. Then listen, then ige ntị, ị mara mere ihe this guy na-ekwu, o make sense or no? Wepụ emotion, wepụ sentiment, listen na ihe this guy na-ekwu ọ dị mma. Nwanne ka ga-esi afọ onye Igbo ọbụla ọ sị na ajọ mmụọ na-enye ya nsogbu. Ke ụdị nonsense bụ ya? Onye Igbo ọbụla m fụghara sị nwanne ha ụfa ọ sị ya ga na Igbo na ahụ adịrị ya na ya ejechago n'ụlọ ọgwụ nwe ihe afụrụ. Ka ụdị nonsense bụ ya? Ke ụdị ihe bụ ya? Ihe ọ bụ ndụ ijego ụlọ ọgwụ nwe ihe afụrụ na ana Igbo ka ihe ana. Na ana Igbo ka mmadụ na-anwụ ebe ahụ everyday. Ebe Buhari ejebere London ijegwa onwe. So ndị politicians ahụjaba ha abịa Europe, nke nwe onye nkịta ahụjaba gị ije ebe ahụ je nwụọ.
politicians na-abịa Europe ka ha gwuo onwe ha ngụwa ogogo ijebe Afrịka chi igwu onwe gị. Afrịka ọ na-agwọ ma Buhari abịaba Europe? A na-agwọ mmadụ ebe ahụ Buhari abịaba Europe? Mba. Kedu ihe na-eme na ndị be anyị nwere ike ịtụ uche? Human being, your nwere body, this body, there is so much millions upon mysteries going on in your body. So anything can cause anything. That's why this brain, they develop every different thing. That's why a program all of you stop creating sickness for you. Program the brain or kwụsị create a problem for you. Mba. Onye ọbụla believe na magic and ritual, ị na-anwụ ọnwụ ihere. Because of this thing generate something, negative emotion, negative impression, develop sickness. Program your mind to become a godlike. Nature create you for a reason. You are here for a reason. Mba, you happy achọrọ nonsense na agagharị. Begin to create. Then nwa bekee nwa ngwọrọ nwa bekee came to your land. Your ancestors taught them everything. Look at you. Ị na-anwụ n'Europe, ị na-anwụ na Mediterranean, ị na-eji Europe na-agwazi unu let's go and do the same thing Europeans doing. Isikwa m mba na nke ịchọ ka mmadụ mee ihe. Let's go and do the same thing they did. Ihe a bụ ihe nna nna anyị ha mere. Is our information then stolen? We have the information, we have them. Let's go and establish them. Isikwa m mba na nwanne ị na-agwụ, ị na-ata nzu na ihe abụọ ọdịnala bụ ịka ntụ na ịchụ aja. And so what? And then anyị nwere ọkụ mba, anyị nwere mmiri mba, nye m ọkụ. I want light. Anyị chọrọ ịrụ factory n'ala Igbo. We don't have light. I need light. Weta dị ọkụ. Isi m na Nigerian government mana ọgwụ na-agwọ ọgwụ na were dị ọgwụ mee ha arụ. Use the ọgwụ to them. Isi Nigerian government agaghị ekwe mana iji ọgwụ. Where is the ọgwụ? Ka ihe ọgwụ a na-arụzikwa? Kedu ihe ọgwụ ahụ na-arụ? Onwe ihe ọ na-arụ den. Isi ndị abịa nọ na street a na-akpọ UN. Kedu ọgwụ odechi? Where is odechi? Ọsọ enwere ndị agbara egbe ha nwụrụ. So ndị anwụrụ anwụ ha ejighị odechi. So ndị anwụrụ anwụ afọ odechi ha amụghị ebe a na-agwọta ya. Ụmụnne nwanne ebe ahụ ka m kwụ. Ihe ọ bụla a ga-eme ka because nwanne ihe anyị na-ekwu ebe a anyị astọdi ya na anyị agụ isi ifuru ebe a gbarigo. Isi ifuru mere mgbari n'akwụkwọ, o mere gbaa pieces gbaa tọtọ. Before anyị choose ọdịnala na omenala as a way of life, nwanne ọ fere ahụ. Because ihe a bụ ihe ndị ụka 98% of ndị Igbo na-eje ụka and ha na-afọ omenala as evil, na-afọ ọdịnala as evil, whether you like it or not. But we chose it because anyị mara ọ bụrụ eziokwu. Anyị ma the fight dị ahead, we know the fight ahead. Anyị gba ihe ọ bụ before we take it. Because ị gaghị apụtakwa m n'ihe nna m dị ihe ọjọọ. I believe it. Ọ ndị nkịtị na-eme otu ahụ. I want to prove it ọ bụrụ ihe ọjọọ, mana ọ bụrụzie ndị a na-enwere ihe ama na-ekwu, then ị na-justify ihe ndị ụka na-eche. Nwanne ritual bụ ritual, whether you use animal. Once you have that mindset, all mindset ka a na-ekwu, ọ bụrụ about ritual. But because your brain develop go ihe na-ekwu ịghọtara ya, ritual bụ ritual. Once you do ritual, all mindset ka ọ bụ. Because in cosmic knowledge, in occult, every living thing is the same. You don't know. Because ị ka nọ naanị irubeghị itorubeghị. Inwe ebe ị ga-eme itoruo igbu anụmanụ nwụrụ. Enwe ebe ị ga-eme itoruo na knowledge igbu anụmanụ nwụrụ. Enwe ndị ga-afụ asị ga ha anaghị egbu anụmanụ. Ọ bụrụ na ha bụ vegetarian, no, because they understand nature. Onwe ihe na-akpọ mmadụ ịgba ndụ with nature. Nature gives you everything you want, but you must keep the law of nature. You must keep the law. Onye ka na-akpọ incantation ị na-aga ọfọ. I have never done this, I have never done that. Ndị nkịtị enye ha spirituality. Ndị nkịtị must have something to hold on. But achọghịzị ka ndị be anyị bụrụ ndị nkịtị na-enye ha secret of life. This is secret. Ya mystery school ka a na-akụzi ya na-agụ na mystery school. School of ndị nwa bekee ji rule world. Ihe a bụ ihe na-akụziri elite na-rule world ka a na-agụ no free of charge. Onwe ji MSF bịa kọbara m nonsense. All those things unu na-ekwu maka ọgwụ magic, I know them all from A to Z. I know all from A to Z, but ụmụ na-enwere ihe o nwere ike imere anyị. That's why I say this. Ama na-enwere ihe o nwere ike ime. That's why I say it. Because ọ bụrụ na enwere ihe ike, ọmụ ga-abụ onye ụzụ ga-ewere ejere ọrụ. Ọ bụrụ na eji arụ ụzọ aka m ewere na-ejere ụzọ. Ọ bụrụ na eji ha mmiri na farm, aka m eji na ha mmiri na farm.
anyị nwere ọrụ na Ebonyi. Ọ bụrụ na eji ya enwe ọkụ aka m eji enye ekwu tinye ọkụ. I have gone, I have did, I have tested. Ọ bụrụ ya because we believe in observable truth. Scientifically it prove otherwise, then I throw it away. Scientifically o prove otherwise, then I throw them away. Whether m ji egwu wayo ma ijiri egwu wayo, o nweghị test ihe anyị chọrọ, o nwere test ihe anyị chọrọ, ọ pasịrị test, I wụfuo ya. Ọ pasịrị test, so ọ bụ ihe m na-ekwukwa ụnụ mara. Ọ bụrụ na iji just deceive or illusion, somebody's illusion, ime ụta mmadụ, that is illusion, is trick. Physically enwere ihe ọ ga-eme. You got to... So ihe ndị ozi ọdịnala na-ekwu bụ a new different Igbo land nke ga-eme bịa. Nwanne mgbe anyị pere mpe anyị na-eri nri na nbọs, ụnụ ka na-eri nna ya onebara ana Igbo. Ị ka na-eri nna nke nwanne gị, ị ka na-eri nna nke nne nna gị, ị ka na-eme ya. How many of you na-eje na nke nne bụ ụnụ rie nri na? Mgbe anyị pere mpe anyị na-eri ihe a niile. Gịnị meziri? What happened? Gịnị meziri? Ego onye isi ojii eziokwu ozo n'okpuru bed. What happened? Mgbe anyị pere mpe na ala Igbo anyị nwere phone na village anyị. Anyị nwere phone, land phone na village. Anyị nwere ọkụ, nwee mmiri, nwee ụzọ na village anyị. What happened? Ka eme until you know, until you mara ihe mere nụ, ị mara na ihe nna gwa bụ eziokwu. Nwanne anọghị m outside ahụ m nwa eze anị. Kedu ihe ị na-akọ? Ke ihe mere unu nwere ụzọ na street unu? So ibu na ala Igbo, you don't live in Igbo land. Ibiro na ala Igbo. Otu aha ala Igbo dị ka obodo mmadụ na-adị. So ị nọghọ na-abịa, ị nọghọ na-abịa fụ ihe na-eme ebe ahụ, you don't see it. Ifu ihe na-eme na-abịa, ọ ngwa gị, ifuru ya. You cannot see it and what happened and know what happened. Ihe abụghị omenala ka unu na-eme, kpọrọ that nonsense pụ ebe a. Mmadụ adịghị na-eme, anaghị ama like nonsense yo. O ruo na mgbe a ga-eji unu na-ekwu ọsọsọ ebe ụmụnne unu ka na-adị ike. Sọsọ ebe nwanne gị nọ ikwu anyị, you will see. Go and see the ifu ndị amị. Go and see them na. Jefu ndị amị ifu ha na street. You don't see them. Oh, nwanne gị nwoke, you will see. Eme ha na, I will show you. So nwanne gị go jefu ndị amị nọ ebe ahụ na street. Go and see them. Omenanị ka anyị na-eme ihe, omenanị nke anyị wụ sayensị. Ọdịnala Igbo ka anyị na-eme sayensị and technology. Onwe ihe ọbụla anaghị afụ anya n'ime ọhịa pịa. If you cannot prove it na ọhịa, ị gaghị enye anyị ọkụ, ị gaghị enye anyị mmiri, ị gaghị enye anyị nri, ị gaghị enye anyị ụzọ, ị gaghị enye anyị politicians ga-arụ ọrụ. Mba, ka ekwe iji eme gịnị? Why do you need it? Enweghị m opinion. I'm telling you the fact. Ọ bụrụ opinion. Ihe nna gwa bụ fact. Na your ancestors is known about science and technology, not spirituality. So spirituality is your own. Ọ bụ ihu nje ezuori. It's your business. Spirituality is your business. It's your personal business. I don't care. Achọrọ m ịma. It's your business. Ọ aka ọrụ gị. So remove it. Aka ọrụ gị were ejebe, keep it for yourself. Onye bịa na your place, onye ọ chọrọ gị na-eje. Onye bịa na temple gị, onye osimiri furu okwe ka ọ na-eri. If somebody come to your place, you take care of that. Nobody cares. All your business. I don't care. Mana ihe m na-ekwu bụ ka a ga-esi eme ana Igbo bara onye ukwu bara onye nta. Ihe m na-ekwu maka I'm talking about general, because onye na-elochi na-eloro onwe ya. Onye na-arụ agwụ na-arụrụ onwe ya personal. Ọ bụghị ndị Igbo. Onye na-elochi na-eloro onwe ya, ọ bụghị ndị Igbo. Onye na-ama ma jere emere onwe ya, ọ bụrụ ndị Igbo. Onye na-eje na nke dibịa na-ejere onwe ya, ọ bụrụ ndị Igbo. Then how come if he's government omenala gịnị? Ka omenala gịnị kwa? Gịnị mere ya omenala? Because it's your business. Mere ya omenala. So mbụrụzi onye ochi jide m, na-ezu ochi jide m, nsị gị na omenala. Nje na-ezu ochi jide m isi omenala. Nje gụọ ọdeshi, ngwere na-eje ezu ochi. Ka agba m ebe ọ ghara ibu m ahụ. Na nwanne, ụlọ adịghị n'aka ụdị ahụ ka anyị etokwenye. We have grown enough. Ndị Igbo kwesịrị ito tokarịa otu ha dị. Ana Igbo dị mma adịrọ gị ahụ mma. Don't you want an Igbo like Europe, an Igbo like America, Las Vegas, chọrọ ya? Ihe anyị na-ọfa ndozi ọdịnala na-ọfa bụ
ana Igbo like Las Vegas, like Europe, ka onye Igbo na-achọrọ ya? Let me see. Kedu onye Igbo na-achọrọ America like Europe, ana Igbo like Europe? Who don't want? Good hospitals, ụlọ ọgwụ, ụzọ, mmiri, ka anyị Igbo na-achọrọ ya. Ọ ihe anyị chọrọ. Ọ bụ ihe anyị chọrọ. This is what we are. Ọ ihe anyị chọrọ bụ ihe a. Ọ bụrụ datịrị unu na-ekwu. Ihe nji ekwu ihe a na-ekwu bụ na maka ememe kata ndị be anyị si n'ụka gbapụta, ha gbara kwajebe ebe a. Ana m ama ọkwa mmiri maka ozuzo. Ndị anyị na-ekwu okwu bụ ndị ụka. Ihe anyị ji ekwu ebe a bụ na maka ụmụnna anyị ike ụka agwụna ha. Ha ga-esi n'ụka pụta na gbarajebe ebe ite ka nzu na ịta ọjị. Because ha marọ. So ọ bụrụ na agwọrọ ha, how do they know? Ọ bụrụ na agwọrọ ha, how do they know? Ọ bụrụ na ndị ha marọ, ka ha ga-esi ama. Ndị be anyị nwere ihe ama. This generation enwe ihe ama. So we should leave them like that. Just perish. So ị chọrọ ka nọ agbachi nkịtị, let them perish. Ka your brothers perish for nothing. Ọ ihe ị chọrọ? Mba. Anyị agaghị anọ na mmiri ncha aba anyị anya. Ịghọtago? Onye na-anụghị ihe e kwuru, ya mechasịa emesịa ihe obido n'isi gewe ọfụma, maka ị nwere ike ịbịa late. Ọ bụrụ na ịbịa late, chere leta mesịa ị ga-edite na ọfụma ịghọta ihe a na-akọ. Nwere ike ebe isi wee join ya ka ị na-anụ. Ọ bụrụ otu ahụ ka o si wee bido. Na-aghọtago ụmụnne? Anyị bụ ndị ndozi ọdịnala, ndị ndozi ọdịnala. Ana Igbo asị ha asịara unu n'ụka. Unu ama ha na British created omenala. Do you know that? Ị mara British created omenala Igbo ha 1900 nke unu na-eme? You don't know. Omenala ị na-eme today was created 1900. Ndị be Eliza. You don't know. Mana anyị ma, we know. That's why anyị ka anyị ji ekwu maka anyị ma. Mana unu amarọ. Omenala Igbo because of fevọrọ gị. O fevọrọ gị ime ebe nwere ike ịghọtarọ. O fevọrọ gị na ị nwere ike ịghọtarọ. O fevọrọ gị economically. Ịdị na o fevọrọ gị na ịghọtarọ. O fevọrọ gị economically. A na-agwazi gị eziokwu. Ndị isi ojii, the hardest human being na-eji stupidity anya ọnụ eme ọnụ. The worst human being na-eji iberibe eme ọnụ bụ ndị isi ojii. Onye isi ojii arụghị plan. Onwe ihe ọ rụpụtara ọsị ya nwere Jizọs. Hey, onye nwere Jizọs nwere ihe, o nwere ihe niile ka mma. Iwu ebe ọ na-ayọ nkwa. Iche na enwere win lottery. Ịrụzi ebe ahụ sị ya nwanne ha afa ọsị ya nwere Jizọs. Jizọs bụ husband ya. Ịdị surprise. Ịdị surprise na onye a na-ayọ egwu niile ọ na-ayọ. Iche ma enwere ihe merenụ. Iru ebe ahụ sị ya nwanne osi agha. Ọ sị gị na Jizọs na-anụ ya. Tọsị ya ka ị na-ayọrọ egwu niile na Jizọs na-anụ gị. Ọgwụna. Exactly the same thing our people na-eme na. Ọ na-ekwu okwu ihe ọ na-eme nwanne. Toothpick nkịtị naghị arụ. Toothpick naghị arụ. Kedu ihe na-ebu gị isi? Gịnị na-ebu gị isi? Ịma anya ọgwụ. Kedu ihe ịrụpụtara with ọgwụ ahụ? Ya come and see, come. Kedu ihe ịrụpụtara with it? I don't need to see. Show me ihe ịrụpụtara. Show me the telephone ịrụpụtara. Show me the computer. Show me the antenna. Show me the radio. Show me the motor. Show me the ship. Show me the plane. Show me the road. Show me the light. Ịrụpụtara. Ị na-asị m ka ngosi nke na-eji mmemme gị. Gosi m ihe eji eme. I know how to build something. I know. That's why nji agwa gị. I know how to create something from sand. I know how to create glass from sand. I know how to found metal. I know how to differentiate metal. I know how to differentiate gold. I know how to make metal. I know how to make gold. I know how to make them. And I'm a spirituality. I know how to do these things. I don't need spirituality to know them. So go on and make spirituality. Tell me how all these things were done. How can you make radio station? Spirituality can get a radio station. Spirituality can get a radio station. No, I can do radio from zero. I can transmute from zero. It doesn't mean a spirituality. See? Show me the proof that that's in Naruto. You don't have to show me. Just prove ordinary observable truth. Our ancestors don't ever be fooled. Na game, nobody will fool you anymore. Only they fool right now. Man never na. Man what am okay. I believe in the natural forces. We see them every day. We observe them every day. That is natural. Sun, you see them. The wind, the air, you see them. The fire, you see them. The oxygen, the fire,
the air, the wind, the land, the sea. You see them. Akọ, which you call pineal gland. You notice it. You feel it in your brain. Uche, you see. Echiche, you see. Everything you see. Can you hold the invisible here? What you cannot see is inside your brain. Anything you have when you're not inside your brain. I'm better than the man now. Ije mụọ ọrụ ịmụ ọka esi eme magic ịpụta si na afụ na ife afụ na nzu magic ka ị na-eme nwanne onwe we don't care ọ aka ọrụ ịkọ is your profession, nobody cares. Onye na-amaghị anya plane ọ mara anya plane itinye ebe ahụ were plane gbusie ndị mmadụ ọ mara anya plane ọ novice ọ bụghị ya mere plane invisible ọ bụghị ya mere plane spirituality ọ bụghị ya mere plane spirituality ị maghị anya plane ị maghị arụ plane ọ ya mere plane spirit. So ị na-amazi ka esi magic ọ ya mere spirit because you know you have the information, because you nwere the information werezi na-eyi ndị mmadụ egwu because you know how to manipulate the illusion, because ị maka esi trick illusion. Nwanne ọ bụrụ ya, illusion can never become something real, never ever, not today, not tomorrow, not today, not tomorrow. Illusion can never become something real, not today, not tomorrow. That's why with spirituality you can never do anything meaningful. With the religion you can never do anything meaningful because they are for control, mind control. Nwa bekee gwọsịrị ụnụ ịba after slavery onye spirituality. Under America ka ebu ụzọ wee nye black Americans after slavery, then gave them African spirituality. Eburu ebe Africa na akọgịrị detivuzi anyị nwa di ala dị ka m eho di ala ka ị na-agwa maka spirituality. Buru that in America na Caribbean, take it to Caribbean and America. Di ala ka ị na-agwa spirituality. Di ala mmụọ na onwe ya ka ị na-agwa maka spirituality. Buru that thing, go and tell it to ndị Caribbeans na ndị America na ndị British. Don't come to my land and tell me about spirituality. My ancestors know nothing about spirituality. Ha bụ oje na mmụọ na onwe ha. Mmadụ bụ mmụọ. Ndị Igbo na-asị mmụọ nwa. Mmadụ ji ịmụ nwa, mmadụ chi give birth ọ sị gị ya mụọ nwa. Mmụọ ya na amụ mmụọ. Ya ka ndị Bible pụtazi spirit. Hey, spirit na-eme ya, agwụ na-akpa ya, aja na-eme ya, arụsị na-eme ya, nke nwa na-eme ya. Onwezi onye Igbo na village. Onwezi onye Igbo na village. Ụjọ a ga-egbu a ga-ata a na-akọ ọgwụ ebe ka ọgwụ nwa dị. Let me see, where is the ọgwụ? Ebe ka ọgwụ aha dị ka ọ ya nwoke ọkụkọkwa na ya nekwe ndị amị ka ọ ya ndị kakị ka ọ ya ndị yi kakị na-aka ọgwụ. Na wepụnụ this nonsense from isi unu, wepụnụ ọgwụ a from isi unu ka unu na village unu jezuo ike. Wepụnụ ọgwụ a n'isi unu, wepụnụ spirituality a n'isi unu ka ọ pụọ n'isi. Ebe a na ọdịnala anyị na-eme ndozi ọdịnala, higher self, attain the higher self, the code of life, the information of life, case information, every information ọ bụ ihe anyị na-eme, observable truth. So ị na-abịa iburu ya eburu na ntị ọkwa eru echi isi m ịgba nnụ nne ji wee fe enwere nwanne, just don't worry yourself. Ime iso ndị ọdịnala wanye ịtụtụrụ nkarị adịga aha n'ime ọhịa. Iso ọdịnala wanye i were nkarị adịga aha gaa n'ime ọhịa, odoga ya na ihe enweghị iji eme. Olesi m iji achọrọ ego, ndị mmadụ na-atụrụ gị ego, onye bi narị ya 50,000 lori echi. Ha na-ebukwa ozu dị mana a na-enwetakwa ego, ha na-enwetakwa ego nke ọbịbị loro mmadụ isechi nwanne cheki enu na ị na 70 or 100 loro mmadụ isechi ịnọrọ ọfụma ịghọtago. So even ọ bụkwa ndị na-anya chaplet, ndị na-ejibịa na-anya chaplet na ngwe nne bụ Baịbụl bụrụ kọmputa ịhụ dibịa rụkwa kọmputa mana ịbụ nke mmadụ rụrụ arụ. Na biko unu akọzi na ihe akwụkwọ na anyị kwara gaayị otu gaayị a na-ekwu okwu onye ọbụla tụchara ya gaayị a na-ekwu okwu ya ịghọtago. Ọ gaayị ka a na-arụ nwanne, mana onye mugu da agaghị ma anụ rie. So anaghị m akụrụ ụlọ ọrụ nwanne, ma ana m egwu ka ọ dịrị anyị na mma, ka ọ dịrị ndị Igbo na mma. At least unu akọnvat ya to magic atọ ihe ọzọ, at least unu akọnvat ya to ihe ọzọ ịghọtago. So that mmago na anyị na-eme ndị ọzọ na ọwụzi ndebe anyị na nwanne ya agwa na-eri agwa ibe ya agwa oriri agwa ibe ya ịmụrụ ọ nwere ụgba ọ na-agbado ya agbado pụtago okporo ofu obi ka anyị si pụta ụwa. Anyị bụ ndị Igbo ụmụ ndị gboo ndị saviors, the master builders. So anyị nidiri ihe anyị nidiri nyere onwe anyị aka ịfụrụ ka anyị Igbo dị. O gosi gị na ya bụrụ ofu
ọdịnala enwere Anambra, ọdịnala enwere Imo, ọdịnala enwere Abia, ọdịnala bụ ofu, ọdịnala bụ ofu. The body of Igbo, the temple, the pyramid, one. How mighty ma ọ bụrụ na niile na-akọ nonsense a join your ọdịnala, one body, no religion. Ihe anyị bụ ọdịnala Igbo, nke onye ma wetie, nke onye ma wetie, a join ya together. Wepụ this mindset n'isi anyị. I wepụ this mindset of division, all spirituality, religion, this one, all ya butere division. Wepụ this thing from your head. Leave your mind open, leave your brain open, come to ọdịnala. Enwezi information ime, weta the information, I were eme ihe bara uru. Any information ọbụla, I promise you, ndị ọdịnala ga-eji eme ihe bara uru, because we know something. Anyị nwere mmadụ, anyị nwere evu ihe nwee mfụ, nye anyị the information, just but ị ga-adị open wee bịa. Don't come here and tell us nonsense. Bịa with open mind, enwere information iji sị nwanne eji m nka, ama eme nka, ama eme nka, then anyị eme observable truth. Enwe uru ọ bara anyị were ya. We don't condemn anything. Enwere ihe anyị na-condemn, mana ihe anyị na-agwa ndị mmadụ maka ndị na-amarọ ka ha mara. We don't condemn anything. As long as none exist n'ụwa, we need them, we use them. But all observable truth. Observable truth. Ọ bụ na enwere uru ọ bara, yes. Ọ bụ na enwere uru ọ bara, asị gị nwanne nsogbu adịrọ, ịkasụ ayo, mana nke a ọ bara uru. Nke a bara uru. O nwere ọzọ? Onwe ọzọ ka anyị jiri ya. Mana nke a wọ ife ụlọ ọkụ nwanne, na nke a ọ gaghị enyere anyị aka. Anyị chọrọ ka anyị mee anyị Igbo ka ọ dị ka Israel. Ndị iro gbara agbata obi mere enweghị nwere ike ime ha. Ọ bụ anyị Igbo anyị chọrọ. Ọ bụ mgbe ọ bụla anyị na-ebe akwa, nna nwanne ka mgbe m ga-ebegide akwa beruo ya. Kedu mgbe akwa a ga-ebi? Unu ebe na 67. 2017 na-ebekwe. Onwe tụpụrụ gị ọnụ. O doghị gị anya na ị na-idiri ije chọọ ihe ọzọ. Ebe ndị osi ojii, kedu onye mere unu ụdị ha? Who did this thing to you that you can never think? Kedu onye mere unu ihe na unu nwere ike iche echiche? Ihe na-eme gị, ihe na-eme mmiri na-eri gị. Ifụra mmiri na-eri gị, ị ka na-aga. Ọ nwa bekee nwe Nigeria, nwa bekee nwe obodo ahụ unu bi na ya. So nwa bekee enweghị ike ịnụ gị unu ntị. Nwanne, enwere information iji weta ya n'obi ọcha. Onwe ihe because nke unu na-eme nwe uru ọ bara. Ọ bụrụ na enwere anyị ga-study were eme ihe ọzọ bara uru. Mana nke unu na-eme na onweghị ụdazụ onwere because anyị agafego stage a. Anyị nwere onwe ya agafe nara level. So nwere ugwu iji weta ka amara ihe a ga-eme were eme ezigbo ihe. Ma ọkụkọ maka nke a na-aka na-abịa bịa egburu gị ọkụkọ nye gị buru ite ọgwụ dịsa gị na ya dị mba. Mbịa ebe ahụ ewere m eke gbasasị ite ọgwụ ahụ gbara gị n'ite ọgwụ ngwa agba m gị n'ite ọgwụ gbawa gị isi gị n'ite ọgwụ ahụ. So onwe uru ọba. Ọ bụrụ na anyị nwere ike itinye datị na mkpụrụ agịrị were ya gbatuo onye ka gị, nsogbu adịrọ. Mana ọkwa idebe na ya dị na-enye ya ọkụkọ na-ata mba na nka nwanne, ị ga na ebe na-enye ya ọkụkọ abụrụmala ike esi n'azụ gbara gị n'isi gị gbanwe gị n'ime ite ahụ nwanne mba ịbụ ụlọ ọkụ na. So biko ka anyị waa n'anya na nwa eze adịghị na mba. Ka anyị waa n'anya, ana m ekwu ndị nwere information ka m na-ekwu. Ndị nwere information enwere ike ama ha mgbe ị na-anụkwa Igbo. Ndị nwere koodu ọ bụrụ na ị ma arụ meshin, mụnwa na-arụ moto, weta information eji arụ meshin adị ya na ntụ nke nji arụ moto, ajoin ya together were rụọ plan. Onye m na-ekwu maka ya, onye bụ information. Na o nwere ihe ịma eme n'ụwa, nwere ihe ịma ihe ọsọkwa anya bụrụ, enwere ihe ịma ọsọkwa anya bụrụ n'ụwa. Kpọọ anyị si anyị nwanne ịma eme nke dị ona, kedu ebe ọ ga-abara anyị uru? Anyị agbaghị ebe ọ ya abara anyị uru. N'ụwa enweghị ihe ghọrọ ahịa. Mana ihe m ji ekwu ihe m na-ekwu bụ na maka na ndị be anyị na-achị isi n'ụlọ ụka apụta and ya mgbe ebe ha na-eje apụta n'ụlọ ụka ha mgbe ebe ha na-eje. Nsogbu adịrọ, ịghọtago ihe na nwanne, ịghọtago ihe m na-akọwa. Eze kwu eche, ịghọtara ihe m na-ekwu na ọ bụrụ na enwere ihe ịma eme n'ụwa, ihe ọsọkwa ya ọdịnala enwere nke ha jụrụ ajụ. Ihe anyị na-ekwu abụghị na anyị jụrụ ya ajụ. Ihe anyị na-ekwu ka ndị mmadụ mara amara, ọ ka ha mara amara. Maka na information ọ bụla anyị ji eme new invention. Ọ ihe anyị na-eme, anyị na-eme new invention maka nna nna anyị ha bidorie, anyị nwa na onwe anyị ga-ebidokwa ya. So ihe ọbụla anyị nwere na anyị ji eme new thing. Anyị ji agwa onwe anyị ara na ara na ahụ anyị, ezigbo ara na ahụ anyị. Ịghọtago? So ụmụ ibe nwanne, ị nwere ọkwa Facebook bụ ihe inwe ha inbox.
ma m ụdị ajụjụ nke bụ ihe a biko ịmakwana na igwe egwu gị nọ dị ya ọ nke nwe Facebook anyị arụnwụ Facebook anyị arụnwụ WhatsApp anyị arụnwụ nke ha na-akpọ ya media amamkọ media ha na-akpọ dị media enweghị nke anyị nwere enweghị anyị na-emepụta ihe ọ bụla nwa bekee a na-egwu na Facebook nwa bekee a na-egwu na WhatsApp nwa bekee ebe ọ bụla anyị na-egwu nwa bekee nwanne ọtụrụ ọnụ mmanụ so ụnụ afụhụ na ọ dịghị mma biko nụ ana m ayọ ụnụ ayọ kedu ihe ọ mebekwere ụnụ mmegburu n'okpere anyị ka anyị baa nna uru ọkwara uru ka anyị na-ayọ mmadụ na-asị ụbụrụ ọkwa bụ uru nwa baa uru ọkwa bụ uru ọkwara uru ka anyị na-ayọ ka ụnụ baa ọ bụrụ na anyị ama ha na ihe niile adịcha ha o nwere nke iji nwanne kpọtụrụ anyị na nzuzo si nwanne eji m ihe dị ona kedu ihe anyị ga-eji emepụta ga-abara ndị Igbo uru maka nke a na-eme na ọsọ m ka ọ na-enye nri sọ m ka ọ na-enye nri mana anyị chọrọ nke ya abara ndị Igbo niile ọhịa anyị na-ekwu maka ya nwanne otu a n'Igbo dị ọ dị mma eme ha na ndị asị ndị kakị ha na-egbu anyị ọ na-amaka otu a na-egbu anyị na-eji achụ aja mgbe ọbụla ọ na-amaka ọ dịghị mma na so anyị kwesịrị ị na-eche echiche ka ndị ma ihe ọ na-amaka otu anyị dị eme ha na ozugbo anyị ebebe eme ha na anyị ebebe anyị adịghị mma polisi anyị adịghị mma kọtụma so ụmụ ibe asị m ka m nwetebe okwu ata ọ dịkwa echi ka anyị kwubekwen na mbọsị onye ochi ga-akwa nna ya ka anyị jee nchọ na ihe anyị furu efu onye si na ya amaghọ kọndishọn ndị Igbo nọ taa ma na ọ ga-eje ụlọ ọgwụ ka a gwọọ ha ya maka ebe anyị nọ ndị Igbo nọ outside Igbo land kakwa ndị Igbo nọ n'ala Igbo ndị Igbo nọ na outside Igbo ka ndị Igbo nọ n'ala Igbo and ha niile mụchara nwa na outside Igbo land they will never be Igbo. Igbo is a protocol and once you leave the protocol Igbo is onye Igbo. Once you go out of the protocol, because culture is a cultivated way of life, we understand it. Enwere ihe bụ Igbo Christian, enwere Igbo Jew, enwere Igbo Muslim. Once you are Igbo Christian, Igbo is onye Igbo. Once you are Igbo Jew, Igbo is onye Igbo. Once you are Igbo Muslim, Igbo is onye Igbo. Because protocol ahụ na hazi follow so Igbo is. Ọ kwa ka Igbo na-eme ọdịnala. Nwanne ka ọdịnala nke dị solid. Ọ bụrụ ọdịnala nke ndị nkịtị a na-ebe izo n'okpuru bed mba. Ọdịnala nke ga-eme onye ochi kụọ aka n'ụzọ gị si ahụ ayụ ọ sị gị na awa amụrụ si so what ọdịnala nke anyị chọrọ nke eji awa anya ọ bụrụ ọdịnala nke a na-eme abịa mgbe ọbụla abịa ha na amaghị aka ntị si ụwa bịa ụwa nyere m aka mba chọrọ m nke ahụ kama m ma aṅụcha dachi ụzọ ka m dị ka ndị nwụọ kama m ga-aṅụsị ya dachi ụzọ ka m rara ka m ra asị m ibe dịkwara ụnụ ụmụ ibe anyị ekene gị eke kene orie kene afọ kene nkwọ ọha bụ ụzụ kpụrụ nwa ọha bụ ojikọ ọha bụ oji nwanne onye ọbụla dị oji na-aṅụrị ọṅụ na ọgụnwa bụ oji ọgụnwa bụ eke bụrụ orie bụrụ afọ bụrụ nkwọ bụrụ mmụọ ọgụnwa na eke nke ikere mmadụ niile nke ikere ọcha nke ikere ihe ọbụla na-acha ọcha bụ nke ikere ya onye ka eji akpọ gị oji ọgụ bụ ojikọ ọgụ ji elu na ala onye ojii nwụọ n'ụwa ụwa niile anwụọ ndị ojii nwụọ everything living every living thing will die off ọ bụ ngụnwa bụ oji onye ka eji akpọ gị oji mana ndị be anyị amarọ mana nsogbu adịrọ anyị ekenego ikwu kene ibe kenekwa ụnụ gere ege kenekwazie ndị ka ya ege ege nwanne ọkwa na ọdịmma ụnụ ka anyị chọrọ n'iru Chukwu na n'iru mmadụ ọkwa ọdịmma ụnụ ka anyị chọrọ onwekwa onye bịara ka emegide ụnụ onwekwa onye bịara imegbu ụnụ emegbu onwekwa onye bịara ịkparị ụnụ akparị onwekwa onye bịara ịkpa ụnụ iyi mana ọ bụ na nwanne ọkwa o si wee dịkwana anyị n'obi ka anyị si wee pụta na-ekwu ọkwa na akpịrị ka eji ekwu okwu ahụ unu ma ekwe chere rọbọtụ na-ekwu ọkwa mmadụ ahụkwa ha m rọbọtụ beri na-afụka mmadụ ụfụ na-aghọtago so a mere na-ekwu ihe na-echebe nwere ihe mmadụ na-ebenefit ebe ihe mmadụ na-enweta uru mmadụ onwekweghị uru dị ebe ahụ ọkwa ahụfụ ka anyị na-ata ọkwa ahụfụ ka anyị na-ata n'ọdịnala so a na-agwa ụnụ ihe a maka onye ga-eme gwecha owebe iwe kọba nọnsensị mana a na-agwọ mmadụ ịmara ndị Igbo ama adịgo yustu a na-agwọ ha ibi afọ a na-eto ha ha adịgo yustu ị ka na-achọ ịgwọ ya ibi sefụ were aka gaa gị n'anya a sị m ụnụ ka ụnụ na-anụ udo maka na ihe anyị na-eme n'ọdịnala ewu true confession negative confession I have never done this I have never done that anaghị m echere ụnụ echiche ọjọọ ana onye ọbụla chere m ya na chie anaghị m agbara ahụ na amasị and onye ọbụla agbara m ya na chie ihe m na-agọrọ ụnụ bụ ọfọ ndụ ọdịnala Igbo ịdị mma ana Igbo ịma mma ọ bụ ihe m chọrọ
ọ na-ewu m anya ọkụ na nwa bekee dị mma ya dịrọ mma. Ọ na-ewu m anya ọkụ, ọ na-ewu m anya ọkụ na mfụ bekee, mfụ ndị be ayọ ivere na-eme m, ọ dị nka mkpụ na n'izo. That's why you will take the option is offer ka m na-enye unu offer ka ọ dịrị mụ na gị na-abụ na mma. So nwere onye abịara m ka m bịa gọba gị, I don't care. Nruo na be anyị na ana Igbo ifere na-eme m, nruo na be anyị na ana Igbo I become ashamed of myself. Ndị ifere na-eme m as a human being, ifere na-eme m. Ka ihe anyị ga-eme, ka ihe anyị ga-eme now, anyị enwetago option. Ọ dozie ga ya na ndị be unu amara dị ihe a na-akọ, ọ dị proud na defend the nonsense. Ihe na-make no sense. Kedu ihe na-defend this na defend now? Can you tell me why? Ị mara agwọ ọgwụ na ala Igbo, nsogbu adịrọ. Use the ọgwụ to do something. If you don't know, look for ndị ma eme. Ọ bụrụ ọsọ ọgwụ ka eji eme. Onye ọbụla ma agwọ ọgwụ maka esi akpata mgbọrọgwụ, ọ bụkwa na ọma. Ị nwere ike nweta mgbọrọgwụ eji agwọ kansa n'ụwa, ịbụrụ mmadụ forever and ever. Akpụọ gị akpụọ ndị village unu kpụọ gị, nwere ike next generation asị je na-arụsị efebe ya efebe. So onye ka na-agwa unu ka unu develop your mind. Ndị nwa bekee na-afụ na nwere mgbe ha wụcha dibia, they transform themselves to medical doctor. They transform them in China, they were dibias. Indian, they were dibias. Then transform themselves with medical doctors. Na ana Igbo mba, ịkago ikwu ọsị gị mba, nke ahụ nke nna nna ya. Jebe adịghị mma, naba adịghị mma. Ụlọ nna ya rụrụ ka obi ya, n'ụlọ nna ya rụrụ ka obi. Onwe ihe o mepụtawuru n'ụwa adịghị sọsọ ihe nwere ike ime ọnụ ụmụ nwaanyị bụ ma ịtọ achievement. Mụrụ ụmụ gachisi ebe niile, nwee nke azụrụ azụ, mụọrọ mmadụ ndị ochi, mụọrọ mmadụ ndị ama. Ị ka na-asị ka enyere ya aka, ọ sị gị mba, ma ihe ị na-akọ na ihe abụghị omenala ka ị na-akọ. Ihe ị na-akọ abụrụ omenala, ọ bụrụ ọdịnala. N'ọdịnala bụ ịka nzụ ịta ọjị, ancestor way of life, ọ ya bụ nka, bụ nka. What have we achieved? Kedu ihe apart from ịnara ụmụnna anyị na-enwe ihe a na-arụ ego, mmadụ gbasi ọkada na 50,000 lori echi si anaba ọgba ọkada. From nature, you don't steal from nature, the consequence will come. Okwema, the consequence will come generation to generation. Nke anyị na-ata na nna nna anyị ha 5th generation metere ya. Alpha anyị na-ata today was brought by 5th generation of our ancestors, but nsogbu adịrọ, ọ bego na njedebe, the end of it. So the ancestors go ancestors back. Ancestors bịakwa ebe ikpochapụ nonsense aha debere. They brought this nonsense and they are here to remove the nonsense. So onye na-achọ ọzọ ịma atụrụ ọmara atụrụ ofeke ofenye isi n'ọhịa. Udo dịrị ụmụ ibe.